Sali na kereti aloro ni ade ndenu nagi no ya jungozi namu ogalanya Like my friends, people of Timber and Caliber, you get the noble High Chief Adizenibe, President, House of Pisa, Daniel, and CEO Nakibanga. Pizza Hotel Limited. I go send them where you go. Someone, sit up.
mmadụ bụ Chukwu m. Ọnụ na-ekwu na mmadụ bụ Chukwu. Onye si na ya bụ chi, ya megide iko ji bụrụ Chukwu. Onye si na ya bụ chi, ya megide iko ji bụrụ Chukwu. Maka na iche dị na si na chi